Igbo ekene m unu. O nwere ife na-echu m ụla n'ala Igbo aya wee bịa ka ekwuo ya n'ụbọchị nke taata bụ afọ. Alụrụ na-abịa karịzịa n'ala Igbo aya. Onye nwere ego ọ dị aka chi eme ihe ọjọọ. Obido na-agwọ ọgwụ na-eme mpịtọ dị iche iche ka ndị Chineke gozie ọfụma. Ka ha wee si n'elu ebe a ha nọ wee daa ka gịnị abụrụ ogbenye ezigbo asị ka ọ bụ. Maka na Igbo na-ekwu n'okwu sị na ihe ọgaranya ji wee debe ka ibudere ndị ụbịam mfe. Ya na ọgaranya ga-adị, ogbenye ga-adị. Maka na ogbenye ga-emecha bụrụ ọgaranya, ọ ihe Igbo na-ekpere ekpere. Ya bụ na onye were nwayọọ o nweta ihe ahụ bụ ihe akwadoro ya. Marakwa amalụ na ụkwa kpọkọta isi ọkpọ ka isi nwata. Obube ebobo ka isi okenye. Ọ daba ọ dawuo mbe. Ọkpọlebe wuo eke. Ya bụ onye ọbụla were nwayọọ kwado onwe ya ka ngọzi ya Chineke kwadoro ya wee pụta. Abụkwana amụsụ nye mmadụ ibe ga na amụsụ abụkwa sọsọ mgbe ọ na-efe efe. Enwere ndị bụ na amụsụ ka ha bụ. Nkwutọ, asịrị, nkọcha ha ncheso na amụsụ. Ọ bụrụ na iche na amụsụ bụ sọsọ ya na-efe efe. Asịrị, nkọtọ ha ncheso na amụsụ. Onye fọrọ ịkọtọ amụsụ ka ọ bụ. Onye ọbụla were nwayọọ kwado onwe ka n'Igbo aya wee dịrị anyị mma. A sị m onye mmalụ gboo o mee ngwa ngwa. Ọgaranya na-efe efe. Ihe Chukwu ji eme ofu onye ọgaranya n'ezinụlọ bụ ka ndị ọzọ si na ya wee fụ ụzọ. Omede aṅa agụ nwa bụ na onye na-ekofu n'afọ na omena aṅa ọ bụ na nwanne ka Chukwu nyere ego a. Kedu ka ọnọdụ ego adị? Mana ikwekwana ka Chineke nye ego nya bụ ihe arịrị maka ihe onye ego, maka na bifo Chineke nye mmadụ ihe ọ marịghị ihe onye ọbụla abụ enye onye anyị ya. Ka barụ na-eneta ụmụnne gị anya. Stata dị mana ọ dịbara bụ onye mara nke ide emeta bifo mebie. Agazie na ebe ọ niile ga anyị chọọ nwa bụ ihe na-abata ete n'egwu. Echekwara imetụrụ aka na share button, like, comment ka ndị ọzọ wee na-anụ ya bụ ndụmọdụ, maka na okwu Igbo bụ ndụmọdụ bụrụ ezigbo ihe ụlọ aṅụrị. Igbo ekene m unu. A sị m onye mmalụ gboo o mee ngwa ngwa. Agazie.